Otu jikọtara ndị Anambra steeti maka mmepe obodo akpọrọ AASDU nyere onyinye nkwanye ugwu wee nye mmadụ 18 bụ ụmụafọ Anambra steeti bụ ndị gagoro n'ihu wee na-akwalite ọdịmma nke otu union ahụ ma na-eweta ihe ịgananya n'ala anyị a ndị akọwara dịka ndị enyochara ha wee bụrụ ndị ndu nke obodo ma bụkwazira ndị a maara nke ọma maka ije ozi ha nye steeti a nakwazi ala Naịjirịa. Ya bụ onyinye nkwanye ugwu were ọnọdụ mgbe e nyere ihe nkụzi nke achịkọbara n'abalị site n'aka ya bụ otu union na Colonnade Hotel Ikoyi nke Lagos. Onye nta aka anyị na Lagos bụ Justice Onyemobi ga-akọtọpụ akụkọ a. Bụ ndị akwanyere ugwu na mmemme ahụ bụ ndị gụnyere Maazị Henry Okafọ, Chief Francis Okeke, Dọkịnta Romanus Ụzọchukwu nakwazi Chief Emeka Agba. N'okwu ha n'iche onye isi oche mmemme ahụ bụ Injinia Augustine Emelobe nakwazi onye isi otu Anambra State Development Union bụ Chief Amechi Ebeledike, onye isi oche otu nchịkọta mmemme ahụ bụ Ọkaiwu Ben Chukwukelu kwuru na nzere nkwanye ugwu ahụ bụ iji wee cheta omenala gboo bụ nke gbasatara onye rụrụ ezigbo ọrụ nwere ụgwọ ọrụ ya ma kwukwezie na ndị ahụ bụ ndị akwanyere ugwu a bụ ndị kwenyesiri ike na omenala akụ ruo ụlọ. N'okwu nke ya, onye nọchitere anya gọvanọ Anambra steeti ma bụkwazara liaison officer nke Anambra bụ Ọkaiwu Leo Chiegboka kelere ndị ahụ akwanyere ugwu ahụ maka nkwenye ha kwenye na amụma akụ ruo ụlọ ma kpọkwa ndị ọzọ bụ ndị Anambra bi na mba ofesi ka ha gbaa mbọ na-echeta na ọ dị oke mkpa mmadụ ịnatabe nna ya ma welete akụ ọkpata na mba iji wee kwado gọọmenti steeti a n'ọrụ ọma a na-alụ iji wee fụ na Anambra bụ ebe obibi.